Melo, the lion himself, the liquid metal. Hey! I can't get corona to Karen where Jack Wamba. Huh? Oh, you don't have one. I can open in an internet. On open on a Kuku, on you don't know, on Yanaku. I don't know if I can wag it. Ime Manowa, Omuwage Kuku. Ime Jonowa, Omuwage Kuku. I don't know. Manifest na kwage bugi madam mago aneru makashine kenna na nego na afu form ki na mero mo wa lo bolu shine ke durugi maka na onya amala ka ebo hey ndeba yo abulu idojo ogugu nyere gi mpala abulu onwanya asaba anyelu gala oburu edi n'ogu nyere gi mpala odumejeje okwa Chineke melu ga-eze obulu ideje ogugu nyere gi mpala obulu onwanya asaba anyelu gala enwulu oburu edi n'ogu nyere gi mpala hey okwa Chineke melu ga-eze the lion himself Osinachi Sabanyelo gala obulu edi n'ogu nyere gi mbala hey okwa Chineke ji ga lolu ebube obulu onwanya sabanyelo gala obulu onwanya sabanyelo gala hey obulu onwanya sabanyelo gala hey odumejeje okwa Chineke melu ga-eze the lion himself Osinachi himself the liquid metal odumejeje onya balok wonu so akapa onyo so eso mo kuli metal from one bar on happy Facebook eso mo lion himself odumejeje tebi jawele aja ki wo gele ameti wo bo odo eso mo go ti ga won dollar ayi go so mbala go be so na ayi go bu so na mbo we be kan mo so han wana ase na ha mbankwekwa ayi no nwa ya mbankwekwa o nwa ya mbankwekwa ibo hara go n'ụzọ the liquid metal go hara go n'ụzọ lion himself I belong to lion family go hara go n'ụzọ hey intervention Holy Ghost ministry